Obuchenji ka obuchenu ka imalu. Obuchenji ka obuchenu ka imalu. Mati ibaka ni kwa kosi diyo. Ibaka ni kwa kosi diyo. Anya watari iba neme. Anya watari iba neme. One not the bread. Iba ni na kwa kwa. Enu no dala wane ku oku ya. Dala no di nenu oji. Maka mpa na-eme campaign. Ọwa gwara anyị na-aga-ere ya £1. Ọ bụrụ na ya banye ọchịchị. Mana ọgịnị na-emezi. Ibe anyị ọgịnị na-emezi. Dọla nọzi n'enu ọjị. Ụfọdụ na-eletrik O5. Ụfọdụ na-eletrik Ụfọdụ na-eletrik emechaa anyị na-abụ chenji. Ezi okwe chenji nke a na-eyi egwu. Ya nwetara ife a na-eme. Kemgbe ndị mara ife bụ ọchịchị. Kemgbe ndị anụ maka ọchịchị. Inunugo na bọjetị na-efu efu. Amarọ m na bọjetị na-efu efu. Anọgide aka anyị na-apụgo ya. Anọgide aka anyị na nke bịarịrị bịarị. Anyị aghọtara ife a na-eme. Continue. Thank you very much.